Umuaka Enyi Maazị Obi Umuaka Ụmụnne anya na-enwekwa nwere ugbu a ka anyị mụọ ọnụ maka akụkọ ahụ mmadụ dị iche iche nke ọ bụla na mkpọrọ unu ga-aza ogene ogenege akụkọ ahụ dị iche iche akụkọ ahụ dị iche iche akụkọ ahụ dị iche iche isi bụ head anya bụ eyes ntị bụ ears ọnụ bụ mouth imi bụ nose ire bụ tongue eze bụ teeth obi bụ chest afọ bụ stomach azụ bụ back aka bụ hand mkpịsị aka bụ finger ọtụtụ bụ navel ike bụ buttock ụkwụ bụ legs ikpere bụ knee mkpịsị ụkwụ bụ toes ụkwụ bụ waist ngwa metụ aka n'isi metụ aka n'anya metụ aka n'ọnụ metụ aka n'azụ ngwa metụ aka na ntị metụ aka n'ụkwụ ngwa jide aka n'ukwu metụ aka n'afọ ụmụaka anyị ga-amụ maka akụkụ ahụ mmetụta dị iche iche nakwa aka ha na-enyere anyị. Ka m jụọ gị, ị dịkwa njikere ịmụta ihe ọhụụ? Ngwa ka anyị gbapịa ọsọ. Gịnị bụ akụkụ ahụ mmetụta? Ha bụ akụkụ ahụ ndị ahụ nwere ọrụ pụrụ iche ha na-arụrụ anyị. Ha bụ ndị enyi na-enyere anyị aka ịmata ihe na-eme na gburugburu anyị, dịka ịhụ ụzọ, ịnụ ụda, nakwa ịmata etu ihe si atọ.
Ụmụaka, akụkụ ahụ mmetụta dị ise. Asị m na ha dị ole? Ee, ha dị ise. Ha bụ ndị a: anya, eye, ntị, ear, imi, nose, ire, tongue, anụ ahụ, skin. Anyị ga-akpọpụta ha n'otu n'otu ma hụkwa aka ha na-enyere anyị. Akụkụ ahụ mmetụta nke mbụ bụ anya, eyes, anya. Metụ aka n'anya gị kwuo, anya m. Kedu aka anya na-enyere anyị? Ụmụaka, anyị ji anya anyị ahụ ihe niile na-eme na gburugburu anyị. Nke abụọ bụ ntị, ear, ntị, ntị. Akụkụ ahụ nke abụọ bụ ntị. Anyị ji ntị anụ ihe niile na-eme na gburugburu anyị. Mgbe mgbịrịgba kụrụ, mgbe ụgbọala gburu pii pii, ma ọ bụ mgbe mmadụ kwuru okwu, ntị ka anyị ji anụ ihe ndị a niile. Nke atọ bụ imi, nose, imi, imi. Akụkụ ahụ mmetụta nke a na-enyere anyị aka ịmata etu ihe si esi nri ụtọ nne na-esi, isi ihe na-agba ọkụ, ma ọ bụkwa isi ncha anyị ji asa ahụ. Ire, tongue, ire, ire. Akụkụ ahụ mmetụta nke anọ bụ ire. Anyị ji ire amata etu ihe si atọ ma ọ bụ etu ihe dị. Mgbe ị tinyere achịcha bekee n'ọnụ gị, ma ọ bụ mgbe nna gị nyere gị ọgwụ, ire na-agwa anyị ihe dị ụtọ ma ọ bụ ihe dị ilu. Akụkụ ahụ mmetụta nke ikpeazụ bụ anụ ahụ, skin. Anụ ahụ, anụ ahụ. Anụ ahụ na-enyere anyị aka ịmata ọnọdụ ihe dị. Dịka mgbe ị metụrụ ihe dị ọkụ ma ọ bụ ihe ọṅụṅụ jụrụ oyi, ma ọ bụkwa mgbe ị kpọbiri ụkwụ gị. Ụmụaka, ka anyị mee obere ihe egwuregwu. N'ihe egwuregwu a, aga m akpọ akụkụ ahụ mmetụta, unu agwa m aka ọ na-enyere anyị. Ka anyị gaa n'ihu. Imi. Kedu aka imi na-enyere anyị? Zaanụ. Anyị ji ya anụ isi. Ntị. Kedu ihe anyị ji ntị eme? Anyị ji ntị anụ ihe. Anya. Kedu ihe anya na-emere anyị? Ọ dị mma. Anyị ji anya ahụ ụzọ.
ụmụaka mara mma, unu mere nke ọma, nke gosiri na unu mụtara ihe n'ihe m kụziri unu. Anyị mụrụ maka akụkụ ahụ mmetụta nakwa aka ha na-enyere anyị. Ka anyị kpọpụta ha: anya, imi, ntị, ire, anụ ahụ. Unu mere nke ọma ndị enyi m. Anyị ga-ahụ oge ọzọ. Ka ọ dị.